Ai, anya kpọla m adụkpọla ha manya ha kena ọkwanụ n'enyi lalolo Sonia nwa ogiri ọwa ogiri ishi ndị ogiri ike wawa ọwa okpei so ọwụna ogiri ike je shofe olugbu so ọwụnụ dawadawa ndị ogiri ike wawu gịnị lụgakwana ihe kena ọwụnụ n'enyi ya wa akpara ise awụtozo ndị ihe eji eme ndị ihe eji ihe nke ha nọ na-eme biko nke akwa face me I face you ị chọrọ na iwu ame baby girl in the baby world I don't understand oge hụrụ dịtị na nke da dị freeze nna m ekwetekwa na ihe nke na-awụrụ ịlụ gịnị karakwara n'oge obi ụda abụ nne motivate gị ndị ole mmadụ ga-eji gaa bono onwe ya ibu arọ hụ na ana m ahụ ndị nwere ogbe ara ha nọrọ ha na-eti mkpu back pain ihe ọ ga-adọrọ akwara niile dị gị n'ahụ dofee ya n'ihu gị gịnị lụgakwana oge hụ dis na nke dị freeze actually nna nsị ihe nke ahụ hụrụ mbịa gaa na peji ya watchcha ha old pictures. This girl mara mma before nwee ezigbo ahụ nwekwe nne ezigbo ahụ ya so for her to go from this to this nna ọ ya wụ na o nwere sịkọsịkọ ahụ ịkpaga ya n'isi nna asị na do what you like, do what rocks your boat, do what makes you happy. Onye eme nke na-efit ha sị gwana ya no fit ihe ị hụrụ nke na-eso oso gị nke esoro chachali nke a karịrị face me I face you n'ogoro na-enwe bụrụ ibu gị gawa kwasị do what makes you happy. Ndị surgery dọkịta go mere gị shege ọwụkpeshi chọọ ya ka ọwụ surgery gone wrong nna hara unu lakpuo chi ejiela